kwa na-agwọrọ ndị mmadụ oke ite mampasman ha na-agwọrọ ndị mmadụ oke ite ya wụ ha bịa mmemme ekpopụtatụ 200 na 500 na-abọ na-aga n'elu ndị mmadụ a na-etiri ha mgbu mana zenko ha ndị adọwa ha oke ite be ha bịa mmemme ha na-abụ $100 note. $100 note is equal to 170,000. $100 note is equal to 170,000. Mana onye wụ papa gwara gị n'ọnya na-ebi ụlọ ike ya wụọ bịa mmemme obukwa 500 na 200 na ya ịghọtago the same GLK ije buru mgbamgba ite na-esi ka nka kwụdọwa be ka iwe gota onye na-emere onwe hustle jegolu na-anyara onwe ọkwọ that same GLK ị na-eje agwọ ọgwụ nọrọ eburu gị ite ikpuru juru na edola nya ka igwe kredo ji ịma mbem wee golu jee mụọ ọrụ aka or ije show talent go for the gift of a man make it way for him. Gift of a man make it way for him. Okongwu dibia na ogaji ikesere na ha na-akpọ ndị mmadụ akpọje ndị mmadụ be nwa dibia ka eje gwọ ọrụ ha oke ite ka ha wee nwee kpọrọ ndị dibia si a na-agwọ crowd puller na-agwọ kerife a na-akpọ ịchaka mmụọ. How many thousand followers Okongwu dibia nwere na Facebook? Ugboro ole ka Okongwu dibia na-enwe 1 million views? Ana m ajụ ajụjụ. We are just thinking aloud. Ugboro ole ka Okongwu dibia na-post video nwee 900,000 views, nwee 700,000 views, nwee 1 million views? Does it mean na ndị dibia niile ahụ ha na-ejegwu? Does it mean na ndị nwa dibia niile ahụ ha na-ejegwu na-agwọrọ ha crowd puller niile ahụ na-agwọ ndị pastor crowd puller na-akwụ abọ ibobo ya ebute goodwill na-agwọrọ ndị mmadụ oke ite na-ebute awele? Does it mean na Okongwu dibia since ọma na through Facebook ka o si eri, since ọma na through ego maka azụ ga na-akwụ ya ka o ji eri? Does it mean na Okongwu dibia ya eje gwọ that same ọgwụ ka ọgwụ ahụ project ya Facebook page ye to 1, 2 or 3 million followers, then mee ka views ye na-elu ife dịka ebe 1 million views, 1.5 or 2 million views? Views niile ahụ na-ekwu Angela Nwosu na-epost 10 videos in one day. Each video ye enwe nothing less than 1 million views. Into 10 of them, about 10 million views in a day. You know that go? Angela Nwosu na-enwe bakini nwa dibia na-agba Rolls Royce, kelu nwa dibia na-agba S-class. Ana m ajụ ajụjụ ka nwa dibia na-agba Bentley chịkọgide ego highest ụbara bụ nke ejego ọ na-afịọ na ego brabus. Nwanne, use your brain. Ọkwa the same eke hit gwalago nọ na-agba ọgwụ na ọgwụ ya ewe ọgwụ 3 days ọwụ na ọgwụ ga ha awụ ọkụkọ buchigata, I give you your money back. That same eke hit jeme plan with J-Park ka J-Park nyere ya aka promote video. Ọkwa imecha alụnụ promote page, ọkwa imecha anụ na that bantabia between ya na J-Park no arrange ka ọwụ J-Park gwuru ya no arrange ka ọwụ. Ịghọtago? Because na ije nene na ndị nwetara ego na kọmitii J-Park ji wee mee wedding ifu na eke hit tere ya ego. How come arrange ka ọwụ? Ịghọtago? Kedu ife kpatara na that same ọgwụ ya ahụ na-eme ọgwụ ọrụ ndị mmadụ for 3 days ọgwụ ahụ arụ ọrụ ọ na ọya eji ọkwọ the same awele ahụ ka ọ na-agwọ ndị mmadụ ọkwọ na-agwọ ndị mmadụ crowd puller? Ka ife kpatara na ọya agwụ ka crowd bịa na page ka ife kpatara na ọya agwụ ọya wụ post ha ife na page algorithm ebupie algorithm ya adọ ha chikala na eze nwaanyị na-eji arụ ndị mmadụ ọrụ otu na ọrụ mmiri
je organize ya mee arrange with J-Park. J-Park wee promote olie page by saga na agba agba. Does it mean no ije chụọ aja na mmiri ka page boost ka ndị mmadụ wọchiwe onye agbalụ onye aghụghọ ka agbalụ mụrụ anya ekwekwara ka ndị mmadụ rie ụbụlụ coming this 2025. ọwụ na ịdọ nọ na-anachi ife niile a na-agbalụ ndị dibịa sị ọha na-agba the best of all cars ọbe ha amakarịchara ọkwa ego a ha ji emerụghị maga na ha na-abụ ego niile ahụ na-afụ ha na-ebu bịa mmemme nwa dibịa ibe ha na-atụrụsi ya elu ịpịkọcha ego niile ahụ. Ofu big boy na Lagos ji akpọ mmanya na club yet I hear make noise about it. You gotta use your brain coming this 2025. A mad gotta use it without brain. You gotta go lebe Chineke no kandono happy fenina maka ike adro na ye. I still remain your favorite Esuk. Remember, use your brain this 2025. Ka use brain ga. You gotta go. Ka use brain ga. Jiki na akpoje na nke ndị nwa dibịa. Iru ebe a ka agwọ ọrụ ọgwụ na-egosigasị ndị nwa dibịa nwere ọgwụ, nwere ibobo, nwere oke awele. You gotta go. Mana ọ tụrụ amala ka o ji wee nwe ụlọ. Tụrụ amala ka o ji wee nwe first motor ọgbara. Tụrụ amala ka o ji wee nwe second motor ọgbara. Tụrụ amala ka o ji wee go ma esi ọdọ elibe iwe juzie onwe gị nyanwa na-eji egosi gị ebe ya agwọ ọgwụ wee buru ike. Dozimin na nyanwa ya eje gwọ nida semọ ka o buru ike ahụ ọ ya egosi gị ebe ya eje buru. Use your brain. Chetakwa mgbe ndị mmadụ na-adọ peji vam Jig came out and started crying. Ndị mmadụ nye na-efe na peji esi reports na peji. He can easily go to nwa dibịa ọgwọ ọgwụ. Aka ndị nne na-eme ife ahụ atanwụsịa mana nwanne ọtụrụ possible. Use your brain this 2025 ka ndị a ghara iji ụbụrụ wee gwa aja. Asịkwara na m agwara ụgha. Daalụ.